Center for Research in Igbo History and Culture, presenting Akwunaecheyi Dance Band of Nteje in Anambra State. I believe Nteje is in the Oyi local government area of Anambra State, performing the Iba Akwunaecheyi at the Iwaji ceremony of Igwe Okebo, the second of Umueri Okebo, Igwe Saben Emeka JP. Today, Saturday, the 5th of September 2020, at Otuocha Umueri, Anambra State. High Chief Sir Super High Chief Sir Nkem Nwafọ Nwachikwere Kasị ga-eme ya abanye life. Ọ bụ ihe ọhụrụ na-abịa. Thank you. My brother, go to West Okay. Onyeka, are you ready? Are you ready? Prepare yourself. Go. Anyị nwere, hey, oke mmiri. Oke mmiri. Anyị nwere obere oge. The managing director of Ah bon, comment ça? Ah bon, comment ça? Ndị Nteje, daalụ ni o. Unu awaka, ndị ikwu nne m. Ee, nwaada unu ka m bụ. Ọganihu egwu unu. Ọganihu egwu unu. Daalụ. Daalụ. Hallelujah. Ọnọdụ ugbo. Ọnọdụ ugbo pẹ̀lú ọnọdụ. Ọkọ dị. Ndị na-ebe a ka na-abụ ndị ezi mmiri. Ndị ezi mmiri. Ndị ezi mmiri na-abụ. Ocheze. Ezi mmiri niile. Thank you, thank you, thank you, thank you. Ibakuneche Nteje. Thank you very much. Thank you very much from the Center for Research in Igbo History and Culture. Thank you, thank you, thank you.